onye ọbụla sị that na ọ nụrụ di ọ na ọ lụrụ nwaanyị for 10 years enwebeghị esemokwu onye asị dị ya aka bụkwa nwanne gị nwoke Uche Chimereze nwatakịrị mara mma n'ụzọ pụrụ iche wee nye anyị n'Obiora. Nwoke ọma ka anyị bido n'ebe ị nọ. Di na nwunye se okwu ọ na-adị mma ka ha kpọta nne na nna ma ọ bụ onye ndụmọdụ ka ọ bịa tinye ọnụ n'okwu ahụ? nke bụ eziokwu bụ na ọ dị very very important. Third party dị ọ ya dị ka ma asụrụ sọsọ n'asụsụ Igbo ọ dị very very important mkpa. Ọkwa ịma na o nwee ike ọ bụrụ na onye ahụ ọ kpesalụ na ọ bụrụ ihe ọ na-awụ ọkụlụ ya na alụmdi nyanwa nke ga-awụ ọkụlụ ngị nwa. Nwoke ọbụla nwaanyị ọbụla na-enwere onye na-ege ntị ekwesịrị ịbụ onye na-anụ anụ. Ka isi edozi okwu nke gị? Mụ na di m na-abịa ise because nsị gị na mụ na di m ahịa ise mana abụ m onye asị. Mụ na di m na-abịa ise since mụ na ya nụ na 8 years na o nwebere onye anyị kpọrọ ikpe. Eziokwu. Mana anyị na-ese dịka nwaanyị ọ bụ ọ gasị na o nwere onye ọ kpọrọ best friend ọ na-akọwatara ihe onye enye ya advice si otu a mee ya si otu a ọ ya wụ third party a na-ekwu ya ka m na-agwa gị na ụmụ nwaanyị kwesịrị ịmụta na ije nkọsị na nkọsị ahụ adịrọ mma. Ọ bụrụ na onwe onye na-akọsara ya bụ na di gị wụ Jizọs ma di gị wụgo Jizọs Kraịst ị ga-enwere onye ga-akọsara ya wee kwugo okwu dịka nwaanyị but anyị ga-ewe okwu dịka otu nwaanyị si wee kwuo. Anyị ga-ewe ya dịka otu nwoke siri kwuo. Anyị ga-ewe ya dịka otu o kwesịrị ịdị.